Hey, osetigo. Aka m chetelu mgbe Fada Mbaka nyelu preaching about ndị men of God na-eme RNG. O nwere ka o si wee kwute okwu oge a wee kwuo ọhụchalụ fancha mechasịrị fancha. Ndị Zion members wee sị na Ebuka Obi ka ọ na-akpọ afa. Emekwazi m vidio oge a wee na-akọwa na ọ bụrụ Ebuka Obi ka ọ na-agwa n'okwu Igbo ka Mbaka kwuru. So many of you bụ ndị Zion members wee sị m shut up that na Ebuka Obi bụ ọfụchalụ fancha. Na Ebuka Obi bụ mechasịrị fancha. That na Ebuka Obi ka Mbaka na-agwa okwu a. To the extent na akụ Zion bụ the closest person to Ebuka Obi oge apụtalụ wee insult Fada Mbaka si na Fada Mbaka nọ nkolos. So many of you oge a buru ya na-akpaghalị that na Ebuka Obi ọfụchalụ fancha. Kita now a pastor nọ na Lagos ejegosi fake testimony na Zion ministry. Ndị Zion members pụtazie now change bezie ọnụ that na ọ bụghị Ebuka Obi ọfụchalụ fancha, that no Jesus Christ ọfụchalụ fancha. Because na kasala abosugo na change bezi ọnụ. The same thing Mbaka wee kpalia Mbaka insult Fada Mbaka. O cast gozie now pastor nọ na Lagos je fake testimony na Zion ministry wee na-claim na ya bụ herbalist. Onwe ozi fe nwọtalụ nke ikpeazụ a ife na-eme na chọọchị nke ikpeazụ onye ozumọ n'okwu. Ịma na ekwubugo m na mbụ sị na ihe ga-egbu chọọchị na Afrịka bụ fake vision, fake testimony, fake miracle, fake healing, fake prophecy. Ihe niile na list now bụ ihe ga-egbu chọọchị na Nigeria. And obidogo gbube chọọchị already. Coupled with members bụ ndị nke na-afụcha eziokwu pụdi aka. Just na ka e wee defend their pastor. Now, ọ bụ na ị ga-ego testimony this man kpọrọ onwe ya Goodluck. Ị ga-ama na this man bụ ego ka ọ chọọ wee gaa Zion ministry. Ọ dị possible that na Ebuka Obi enweghị odi ọma gbasalụ this man. Ọ dị possible na Ebuka Obi enweghị ihe ọma gbasalụ testimony this man nye na Zion ministry. Mana Ebuka Obi ka nwekwa some unanswered questions. First, kedu ka this man si claim that na ya jere je nụọ nwaanyị ndị be nwunye ya wee charge ya 200,000 just to allow their daughter to go home with him. After that, nwunye ya wee bata wee notice that na ya bụ herbalist wee gbanaga. Ndị be nwunye ya, mpa nwunye ya wee bịa sizizie mmụ ya wee na-charge ya 600,000 just to allow the children to go back to him. For somebody na-tie people's destiny. Ị nwere ike tie the destiny of your father-in-law. Secondly, this man be a pastor. Evidence have shown that he's a pastor. It is a very big shame to Christianity as a whole that now a pastor will now come and fake testimony in someone else's church just because of money. It's a very big shame. And I'm expecting Ebuka Obi to take action. Ebuka Obi manaki ya dị ọcha. It is expected of him to arrest this man because there is possibility that now this man has been sent to tarnish his image. All the possible that now church the man naga, now his senior pastor might even be the one engineering this man to come and destroy the image of Ebuka Obi. So this Goodluck of a man should be arrested. If Matthias can be arrested for saying that Ebuka Obi now arrange miracle, then this man should be arrested for faking testimony inside Zion ministry. Ako Zion ka ebe nọ. Ọ kita ka kwesị ịlụ ọlụ gị. Kita ka kwesị ịlụ ọlụ gị. Go and arrest this man. Let him come and confess who sent him. Because all the possible that not mmadụ, all the possible that not a pastor nọ na Lagos send this man to come and tarnish the image of Ebuka Obi. Now, this is a question I want to ask Zion ministry pastor Evangelist Ebuka Obi and lost choosing people. Now, this man Abiago Zion ministry fake a testimony. The same man Ejebugo lost choosing fake a testimony. And this church is Mkolafana. Both Zion ministry and lost choosing. Their pastors na full vision. Their pastors na prophesy. Their pastors na fo fana afọ kufukwo mo ye mmadụ yi n'ime ahụ. To the extent Ebuka Obi no ya of Chalofancha. Kedizi feme that na Ebuka Obi enweghị ike wee fu na this man na atụ asị. Kedi feme that na Ebuka Obi enweghị ike wee fu that na testimony na this man nyelu ba asị ka ọ na asị.
Now look at the key the man wote no ji weta ya destiny ndị mmadụ. Look at that key very well. That key dị very new. Even owu eji wee kee the key look kwalu very new. Oputas not that particular day ka that man be the weta about the destiny, because that key look very fresh and new. Ọ bụrụ na Ebuka Obi afọ nka na vision, o kwesịgodo ịfụ ya with anya that na the thing look new. Kedu ka ndị lost choosing sikwa bụ na fa afọ na the man bụ a scammer, that na the man bụ a con man. Now the senior pastor of the church this man na-aga bụ God's Hand Healing and Deliverance Ministry. Onye nke afọ ya bụ Festus Chinedu Onyeshan. Kedu ife na this man, that man bụ the senior pastor of this man now, enwere ike wee fụ na this man bụ a con man, na this man bụ a scammer, wee bịa chie ya pastor. Ifo na these three pastors, ma Ebuka Obi o, ma lost choosing o, ma the church this man na-aga, need is any question. Unu ma na ife na-eme o na iwelile gị gụọ eze gị ọnụ malụ nke bụ nke. Asọkwa m na Ebuka Obi bụ fake o, asọkwa m na lost choosing bụ fake, asọkwa m na Festus nwanne bụ church the man na-aga bụ fake. Mana ajụjụ na-ajụ bụ kedu ka this man si wee nọlụ under the nose of three pastors na vision, wee na-fake testimonies, na-fake things, still yet none of them saw it? This is a question that needs to be answered. Kedu ife gosi na vision? Even na nwere ike wee fụ first the senior pastor of the church the man na-aga ịbịa chie this man pastor, ma ifo na the man bụ a scammer. Secondly, lost choosing o je make testimony there, fake testimony. Lost choosing pastor afọ ya not fake. Obia Zion ministry na fake testimony. Zion pastor Ebuka Obi ọfụhụ ya not fake. And this is not the first time people na fake testimony na Zion ministry. Ama m kalitere this guy na-akpa Anunebe. Anunebe jegokwa na Zion ministry last year, je fake kwa testimony there na legotie na akpabata. Ọ batazi mezie video na akpali ndị Zion members that no go far wayo. M ga-check the video on my page now. You na-ekwu bụ na this man a na-akpọ Goodluck need to be arrested. Only they confess onye zitelia. That is ma ọ bụ na aka Ebuka Obi dịkwa ọcha. Only they made this man arrest. This man is even more worse than ihe Matthias Mego. Ejime Matthias arrest. Ebe melu Matthias arrest for saying that Ebuka Obi na-eme fake miracle. This man should be arrested for faking testimony inside Zion ministry. Ako Zion, it is up to you now. The ball is in your court to take action. Ebuka Obi bụ one of the men of God don't like so much. Ima when you like Ebuka Obi, but not be somebody na eji ego tithe and offering when I help ndị mmadụ. Ọ na-akwalite a lot of people. Ọ bụ maka charity. I mean, test of charity. Ebuka Obi na one of the pastors na-ekwupụla okwu. Ọ na-kwufere ya gbasara all this miracle, faith, prophecy, vision, testimony. Church na-agagodo aga self, you go against it. And the evidence have shown so far that now all this prophecy, vision, testimony, miracle, healing, that all these things are not real. Evidence is there. Because something not the real. They can have all these pastors in hospitals healing people. Open all the real evidence can go so far. But each time evidence came out, it is always on the wrong side. Otebekwa aka miracle nke nara afụsụ zọpụtalụ mbọsị a. When I parade on social media that she has started seeing. The body was so clear that she's still blind. All these things were just to attract followers, just to become popular, just to claim that na in power. Pastors should go back to how Christianity was when Oyibo people gave it to us. Pastors should go back to the drawing board. You guys are beginning to disgrace churches. You guys are beginning to disgrace Christianity. Preaching the word of God is more better than all these things that go on. Telling people the truth about what the Bible says is more better than all these things I name just to attract followers.